Akwụkwọ nwa Sirach, akwụkwọ Eklesiastikọs isi nke 1. Amamihe si n'aka Jehova abịa, ọ nọnyeere ya ruo mgbe ebighị ebi. Onye ga-agụkwa oke osimiri niile, na mmiri ozuzo nke mmiri ozuzo, na ụbọchị niile nke mgbe ebighị ebi? Onye ga-akọpụta ịdị elu eluigwe, na obosara nke ụwa, na omimi na amamihe? Ekewo Sọdọm n'ihu ihe niile, na nghọta nke inwe uche ruo mgbe ebighị ebi. Onye ka ekpugheworo ihe mgbọrọgwụ nke amamihe? Onye nweworo ndụmọdụ ya niile nke nwere ezi uche? O nwere otu onye maara ihe nke a ga-atụ egwu nke ukwuu, onye nọ ọdụ n'ocheeze ya. Onyenwe anyị, o kere ya, ọ hụrụ wee tụọ ya. O mere ya ka ọ rụọ ọrụ ya niile, ya na anụ ahụ niile, ka ọ dị dịka onyinye ya si dị, nye ndị na-ahụ ya n'anya n'efu. Egwu Jehova bụ ebube, obi ụtọ na okpueze nke iti mkpu. A ga-agọzi ya n'ụbọchị ahụ nke ọnwụ ya. Ịtụ egwu Jehova bụ mmalite amamihe. E kere ya na ndị kwesịrị ntụkwasị obi nọ n'afọ ya, na mmadụ tọrọ ntọala ebighị ebi. A ga-atụkwasị ya obi n'etiti ụmụnna ha. Ịtụ egwu Jehova bụ njupụta nke amamihe. Ọ ga-ewere ihe a na-achọsi ike mejuo ụlọ ya niile, na ụlọ nkwakọba ya niile site n'ihe omume ya. Egwu Jehova bụ okpueze nke amamihe, na-eme udo na ezi ahụike ka ọ baa ụba. Ya onwe ya hụkwara, tụọ ya, o wee mee ka akọ na nghọta nke mmiri zọpụta, wee mee ka ịdị ukwuu nke ndị na-ejide ya dị elu. Ịtụ egwu Jehova bụ mgbọrọgwụ amamihe. Ala ya niile dị ogologo ụbọchị, apụghịkwa iweta iwe na-ezighị ezi ma ọlị, n'ihi na ọmụma ya na-edotu ihe ọtụtụ ruo ọdịda ya. Onye na-enwe ntachi obi ga-agbaba onwe ya n'ọgwụgwụ mgbe akara aka, ma emesịa, ọṅụ ga-erujukwuru ya. Ọ ga-ezobe okwu ya ruo mgbe akara aka. Ọzọ, egbugbere ọnụ ọtụtụ mmadụ ga-egosi nghọta ya. Okwu nke amamihe dị n'akụkụ niile nke amamihe. Ma nsọpụrụ Chineke bụ ihe arụ n'anya onye mmehie. Ọ bụrụ na amamihe na-achọ, debe iwu nsọ niile, ma Onyenwe anyị ga-enye gị ya n'efu. N'ihi na egwu Jehova bụ amamihe na ịdọ aka na ntị. Okwukwe na ịdị umeala n'obi bụ ihe na-atọ ya ụtọ. Enupụla isi n'egwu Jehova. Ejila obi abụọ bịakwute ya. Abụla onye ihu abụọ n'anya mmadụ. Na-echekwa egbugbere ọnụ gị nche. Ewelila onwe gị elu, ka ị wee ghara ịda. Wetakwa mkpụrụ obi gị ihe ihere. Jehova ga-ekpughekwa ihe nzuzo gị, tụdakwa gị n'etiti nzukọ m, n'ihi na ị tụghị egwu Jehova. Ọ bụkwa mkpụrụ obi gị jupụtara n'aghụghọ. Mụ nwa m nwoke, ọ bụrụ na ị bịa ijere Onyenwe anyị ozi, kwado mkpụrụ obi gị maka ọnwụnwa. Tụkwasị obi gị nke ọma, na-atachi obi mgbe niile. Emekwala ngwa ngwa na mgbe ihe ọjọọ. Hapụnụ ya, ejekwala ka ị wee baa ụba n'ikpeazụ gị. Nara ihe ọ bụla e mere gị. Nwekwa ogologo ntachi obi mgbe ị na-enweda n'ala, n'ihi na a na-anwa ọlaedo n'ọkụ. Ọzọ, bụ ndị a na-achọsi ike n'oke ọkụ nke ihere. Tụkwasị ya obi, ọ ga-enyere gị aka. Meenụ ka ụzọ gị niile zie ezi. Tụkwasịnụ ya anya. Unu niile ndị na-atụ egwu Jehova, chere ebere ya. Ewezugala onwe ya, ka ị wee ghara ịda. Unu niile ndị na-atụ egwu Jehova, tụkwasịnụ ya obi. Ụgwọ ọrụ unu agaghị agwụkwa. Unu niile ndị na-atụ egwu Jehova, na-ele anya ezi ihe, na ọṅụ ebighị ebi na ebere. Lee n'ọgbọ niile nke mgbe ebighị ebi gara aga, hụ onye na-atụkwasị Jehova obi, e wee meere ya ihere. Ma ọ bụrụ onye fọdụrụ n'egwu ya wee hapụ ya, ma ọ bụ onye kpọkuru ya wee leghara ya anya. N'ihi na Jehova nwere ọmịiko na obi ebere, o wee na-agbaghara mmehie, na-azọpụtakwa n'oge mkpagbu. Ahụ ga-adịrị obi ndị na-atụ egwu, na ọbụ aka dị ike, na onye mmehie nke na-eje ije n'ụzọ abụọ. Ahụ ga-adịrị onye na-enweghị ike, n'ihi na ọ dịghị ekwere, ya mere agaghị agbachitere ya. Ahụ ga-adịrị unu ndị nweworo
ntachi obi unu. Ma gịnị ka unu niile ga-eme mgbe Onyenwe ga-eleta unu? Ndị Jehova na-agaghị enupụ isi n'okwu ya. Ndị na-ahụ ya n'anya ga-edebekwa ụzọ ya niile. Ndị na-atụ egwu Jehova ga-achọ ihe na-atọ ya ụtọ. Ndị hụrụ ya n'anya na-ejupụta n'iwu. Ndị na-atụ egwu Jehova ga-edozi obi ha, weda mkpụrụ obi ha n'ala n'ihu ya. Anyị ga-agbaba n'aka ya, n'aka nke Elọm, ọ bụghịkwa n'aka nke mmadụ, n'ihi na dịka ịma mma ya dị, otu a ka ebere ya dịkwa.